ị na-ama ntụtụ akọ na ị na-amarị ya ị na-ama kedu abụ onye mali ntụtụ Grigori Nwana ka ị mali ntụtụ kedu n'obodo ị dị mịa ntụtụ a n'Enugu Ukwu onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na aka kparala otu onye ọma ntụtụ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji webịa taa. Aka kparala otu nwoke bụ onye akpọrọ Obiora Anekwe bụ onye ji ịma ndị mmadụ ntụtụ wee mere aka ọrụ. Nke a mere n'obodo Nando nke nọ n'ime okpuru ọchịchị Anambra East n'ime steeti Anambra, dịka ya bụ nwoke akpọrọ Obiora na ndị ụmụnna ya si Enugu Ukwu wee bịa ya bụ obodo bịa ịchọpụta nke bụ eziokwu. Onye ya bụ ọma ntụtụ mara ntụtụ na nke ikpeazụ a bụ nwa nna ya akpọrọ Grigori bụ onye ya na ya dị n'ezigbo mma. Dịka ha siri kwuo, mgbe ya bụ maazị Grigori bụ onye amara ntụtụ chọpụtara na o nwela ihe bara ya n'ahụ, ọ kpọtụrụ ndị ụmụnna ya bụ nke ha jụrụ maazị Obiora, ị maala nwanna gị ntụtụ? Mana maazị Obiora kwuru sị na o nweghị ntụtụ ya mara. Nke a kpatara ha ji wee si obodo ha n'Enugu Ukwu wee jewe na nke nwa dibịa n'obodo Nando ije chọpụta nke bụ eziokwu, bụ ebe maazị Obiora mechara kwere na ọ bụ ya mara ya ntụtụ. A sịla na Solex si kama lere onyonyo ya. kedu obodo ị nọ ya kedu ebe mere iji bịa Nando? ị na-ama ntụtụ akọ na ị na-amarị ya ị na-ama kedu abụ onye mali ntụtụ Grigori Nwana ka ị mali ntụtụ kedu n'obodo ị dị mịa ntụtụ a n'Enugu Ukwu na be gị ka ị dị wa mịa akọ na be Grigori kedu ihe dịba kedu aba nwanne unu nwoke Ndụbụisi ọkwa ụnọ ebe a ka ị dị wa mịa ntụtụ ị dị wa ma onye ntụtụ ka ị ma ntụtụ kedu ebe na-ese ngịnị ya o nwere ebe na-ese ngịnị ya ka a jụrụ gị bụ ndị ụmụnna gị so gị wa bịa ije kedu ibe i kwuru ka ndị ụmụnna gị jụrụ gị bụ ndị bụ unu kedu ebe ị gwalịba ịsịba na ị na-amarụ mana kata kedu ebe na-eme na ị na-amazi ya ka na ị na-amarị o nwere ebe nke na Grigori Nwana ị na-azọ nọ na-abụ njọ ị na-ekwuru oziokwu maka ebe meziri iji amịa ntụtụ nke ka m na-ajụ onwero na-avọ njọ avọ njọ avọ njọ ọ kọrọ na eze na-abụ ya kedu aba ga Obiora Anekwe Nando ka anọ n'ikem Nando bekene kwa ọzọ ebe anọ ebe ikuku ọma ọbara tụrụ nwa dibịa alụsị Enugu Ukwu ka ha si bịa ajụọ ya ma ọ na-ama ntụtụ ọ sị na ọ na-amarụ ajụọ ya ma na-ama ntụtụ ọ sị na a na-amarụ kịta na ite ejide ewu ya o kwetekwuo na ọ na-ama na ene onye ọ mali ntụtụ nna kwụrụ ọtọ kedu aba gị Grigori Nwana onye ebe onye matụrụ awụ ọbụ okay kedu ebe unu ji wa bịa Nando n'ikem mgbe ọnya sị kedu Obiora ka ị ga-emezi n'ihe ọjọọ mgbe ọsọ ọbụrụ ọgbaba ọsọ mgbe ọnya bịa ọwara ọsọ gbata ebi ya wesi oke na mụ na ya ejekwe mefuru ya akacha ya last week anyị aka bịa ebe moto mmebi n'ezi after from there moto mmebi n'ezi nwa moto rute moto wee nata ihe wee bịa wee gwa ya n'ọzọ eti mbọsụ Monde ka nna Tuesday ka nnata Monde ka nnata Tuesday ka nnata wee nata wee kpọọ ya kpọọ ụmụnne ya zie ụmụnne ya na Obiora mụ na Obiora ya bịa Nando ọkụ ịhụla ya bụ ihe onyonyo ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-eso obere anyị sonye ekelekwa gị wee na-asị gị jide ka ije nke taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo ya pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị na-ahụ ihe onyonyo a pịara m follow, ọ bụ na TikTok itikere m ya ma atọ ọkụma Igbo ndị nwa m Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwanụ na-atụsara m ihe onyonyo a
tụsawara n'ihe onyonyo a ka a mara ma ọ ga-akụziri ndị ọzọ bụ ndị ka na-ebi ụdị ndụ a ihe ka ha mara na ọtụtụ ụbọchị bụ nke onye ori mana otu ụbọchị bụ nke onye nwe ụlọ. Ngwanụ daalụkwanụ ndị nke m, gbado n'anya.